ndị be anyị bịakwanụ nụrụ ka Nebo si wee gbu Nebo ya wee berisie ozu ya kịrịkịrị wee wunye ya n'ime dip friza anụnwa ụnụ na-afụ ebe a, nke bụzi na ndị ọrụ nche chụbara ya bụ nwoke ọsọ ka amalụkwa n'ebe o bu ozu Nebo ya wee jee. Ya bụ nwoke wee rie mbamba ọsọ na sinsi a na-achọ ya achọ. Onye ka ndị uwe ojii mee ka ndị mmadụ mata na-afụgokwa anụ ya bụ nwoke gburu Nebo ya, mana ọnọdụ ejizi wee fụ ya na ka esi wee fụ ya unu ya agba n'aka. Bịakwanụ ka nke ọrụ unu ka ya bụ ife si wee mee. Na ife anụnwa na-eme na Lokoja, Kogi steeti on Tuesday bụkwanụ 22 Julaị 2025 ka emere ka ndị mmadụ mata n'olulu ebe 7:30 PM o wee bụrụ na nwatakịrị nwa okorobịa unu na-afụkpukwa n'okpu n'afa ya bụ Ayokpeku Ayo na ọ bụkwa na onye na-ese foto na ọ na-alụ wit ndị journalist online local newspaper na Kogi steeti. Emere ka ndị mmadụ mata na fa nọkwanụ n'ọfisi ebe fa na-arụ ọrụ mbọsị ahụ ife anụnwa mere wee na-eme vidio editing. O wee bụrụ na nwoke anụnwa unu na-afụ ebe a kpọrọ suit onye nke enyere afịa wee dịka Adebayo Pelomi bụkwa na ife bịalụ n'ọfisi ebe Ayo anụnwa na-alụ ọrụ wit ofu onye n'ebe ahụ andị ọmakwana na Ayo nwere onye ya na ya nọ n'ọfisi mbọsị ahụ wee na-alụ ọrụ wee kpaa Ayo wee sị ya na ya bịa na o nwere ife ọchọ ka o nyere ya aka wee mee ebe ya bụ nwoke nwekwanụ ebe a na-azụ ọkụkọ na-azụ ma torotoro na-akọ ma ji ma ede ma akpụ n'ebe ahụ ọ na-eme ya bụ fam bụkwa na ebe ahụ ka Ayo nwekwara ọfisi ebe fa na-alụ ọrụ fa na-emekwana ya bụ vidio edit. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ebe ahụ a na-alụ ọrụ bụkwanụ na nke ndị ọgọ nwoke anụnwa kpọrọ suit na nwunye nwoke a na-afụkwanụ maka ya bụ ife, mana nwunye nwoke a galụziri nwoke a wee rie mbamba ọsọ wee na Abuja maka na nwoke agboro suit bụkwanụ di ya na ọ na-akụpụ ya ife na-ekweri ya egwu na afa ahụ ebi n'ụlọ n'oge ọbụla ọgụ na mgba nwaanyị mmadụ wee kolo abịa wee sị ka ya natagodo onwe ya ndụ bife ebu na ya n'ozu. No after 2 months nwunye eji wee hapụ ya nwoke a ji wee taa alụ anụnwa a na-ekwu maka ya n'ọkwa ya ka Ayo sozi nwoke ka o jekwanụ nyere ya aka wee mee ife nwoti na okweghị ya eme na Ayo amadị na nwoke akwadochagoro ya ọnwụ n'ọkwa ya ka fa na-agazi. Ọ bụ ebe na nwoke unu fụrụ ebe a tinyere Monde hama n'akwa ya na Ayo amaghọ bife mara ife na-eme. O wee fịapụta ya wee si n'azụ wee nọọ ya Ayo n'isi na Ayo etiodiri mkpu ofu ugboro ma ya fabazie nke ugboro na-abụ na ozugbo ọ nọrọ ya anya nwatakịrị mmadụ wee dapụ o wee na-anọ ya anya. O nwere ebe mmere foto ọ na-acha oji ebe ahụ ka ma ụbụrụ ya ma ọbara ya ebe ahụ ka o juru n'okwu ntu a ka o si wee kụgide ya nwa mmadụ wee kụgbuo ya ebe a kịta anụnwa bụ ebe ọ nọ kụgbu ya ma sịrịpasị ya ma wọọchị ya ma okpu ya na fancha ayịsa na ebe ahụ unu na-afụ. O wee bụ na ka nwoke a gbuchara ya na obere ya kịrịkịrị wee wunye ya n'ime dip friza anụnwa unu na-afụ ebe a na mgbe ọ na-eme ife anụnwa na ọ mahụ na onye ahụ ya na Ayo nọkwanụ n'ọfisi na onye nke ahụ nọ na windo wee na-ene ya wee na-afụ ka o si wee gbuo Ayo ife niile merụ onye nke ahụ ebe ọ nọkwanụ obiri gbogbo wee na-amazi ya n'ahụ. N'ọkwa ya ka nwoke a buruzi moto anụnwa ka ọ pụọ wee na-anya ebe ahụ. O wee bụ na o nwere onye nọ n'ime ọfisi ebe ahụ wee na-ene ya n'ọkwa ntu a ka nwoke a si wee jee wee kpụrụkwa onye nke ahụ wee kpụrụ ya dọrọ ya ufi alụlụ ana wee kpụrụ ya n'ofu ịmụnọ wee gbachie ya wee burugodo onye nke o tinyegoro na dip friza wee nye moto ọkụ wee pụọ. Mana ọ maazi na bifo na-agbachido onye nke ahụ ụzọ na onye nke ahụ akpọgori ndị lokal vigilanti wee gwafe ife na-eme na nwoke a gbukwara mmadụ na o tinyere onye ahụ na dip friza. Nọọ mgbe nwoke a bụzi moto wee pụọ ka ndị vigilanti bịaziri ebe a kịta anụnwa na fa na-akọwa na mgbe fa ji wee rute na fa erutezikwanụ n'oge na bifo fa abịa na nwoke eburugokwa n'ozu Ayo o tinyere na dip friza wee pụọ. Ndị VG wee sị mba ka fa cherie na oyi echiyata ntu o kpochidoro ofu onye n'ime ndị ya na Ayo na-alụ ọrụ ụzọ na oyi echiyatakwa na ịbịa ma ife ọya eme onye nke ahụ. N'okwu ntu a ka ndị VG si wee zoo wee na-eche nwoke anụnwa na o tegha aka nwoke wee burukwa moto wit dip friza anụnwa unu na-afụ wee gbalụkwa wee bịa amahụ na oke ogbu agba onye ya na Ayo na-alụ ọrụ ka o tinyekwa ya n'ime friza anụnwa unu na-afụ. N'ọkwa ya ka ọ bịazi wee rituo na moto ka ọ gaa wee na-anya wee fụzie na ndị VG gbara okirikiri. Nwoke wee makpukwa n'ime moto ya wee tikapụ ọsọ. Ndị VG wee chụbụ ya a sị na ife anyarụ n'ụzọ na ọ dịghị ịka akọ. Ndị VG na-achụ ya nwoke na-agba a na-agbakizi egbe na taya moto ya ka ama nọ ya kwụsị. Nwoke anụnwa wee buru moto a wee jee suki ofu 911 na-agala onwe ya wee ti na moto ya mapụta wee makpuo ọfịa. Ndị VG wee chụgharịwa ya n'ime ọfịa na afụrụkwa nwoke. N'ọkwa ya ka ndị VG sịrị ka enenezikwa n'ime dip friza anụnwa ka amarụ na ya afụkwa na Ayo ebe ahụ. N'ọkwa ya ka ebuzi moto wee ruo n'ọfisi wee mepee ya ebe onu furu moto akwụ kịta anụnwa. O wee bụ nọọsụ ọbara bụ ife dịzi n'ime moto
na afọ ọzọkwa n'ozu ayọ na amaghị ebe nwoke debere ozu nwa mmadụ. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na steeti gọvanọ bụ ife nyelu ndị ọrụ uwe ojii 73 hours ka e wee chọba nwoke a kpọrọ suutu ma chọtakwa n'ihe ebe ọbụla ọ nọ ma na ndụ ma n'ọnwụ na fadịchọ na fa chọtalụ nwoke na-asịkwa na ndị ọrụ uwe ojii chọgide nwoke chi wee jie na fa afụlụ nwoke anụnwa. O wee bụrụ na nwoke anụnwa sizi n'ime ọfịa wee gbapụta wee luo echi ebukwanụ on Wednesday ebe efifie nwoke anụnwa wee jee n'otu họteelụ wee jezie lọji ebe ahụ. Onya ka emere ka ndị mmadụ mata n'oluzi on Thursday ndị na-alụkwanụ na họteelụ wee na-eme ngagharị ka facheki gasịkwanụ ịmụ na ebe fadebelụ ndị mmadụ. Unu mana otu efukwa ndị ya apụọ ndị ya akwụkwa n'ụgwọ ka faka nọlụ ka chi efo anọlụkwa na nwoke anụnwa na 12 akụgokwa anụ 1 kụwa na afụghọ nwoke anụnwa ka ama nọ ya akwụ ụgwọ ka ọ ka lahụ ebe ahụ andị na ama akwanụ na ya bụ nwoke na opugokwa anụ n'ọkwa ya ka ndị na-alụzi ebe ahụ na-agagharị wee luo na dum nke ebe ọ nọ na-akụ aka nwoke emegheghị ụzọ kụkata akụ ka echi nwoke emegheghị ụzọ fa wee jesi na windo wee nyoo. O wee bụ na ifefe afọ n'emu na ebe ahụ na ọgbagwojuru fa anya ndị ọrụ na-alụ ebe ahụ wee jee kpọọ hotel manija onye nke ahụ wee bịazie wee kpọọ ndị uwe ojii wee gbarụ bịa wee mepezie emu na ebe ahụ wee na-enezi Adịboye ebe ozu ya tọwọ na ebe ahụ a na-akpọte ya na nwoke ekwezikwa ekwuni. O wee bụ na o nwere ife ọ dọbalụ n'elu tebụl ime ụlọ oriri na ọṅụṅụ ahụ bifo wee nwa na ọ debelụ mkpọtụsasịa wit coke and biskit ya na leta o dere wee debekwa na nke ebe ahụ. O wee bụ na nwa ya nwoke ka o dekwanụrụ ya bụ leta. O wee na-asị nwa ya nwoke ahụ na ya amaghọ ka ya bụ nwa ya nwoke ya esi wee na-anụ mpụ na alụlụ ana ya bụ nna ya mekọta na ya bụ ife na ozokwanụrụ ya nwa ya nwoke ezoru na nwa ya nwoke amaghọ na ya bụ nna ya na-eme ụdị ife ọjọọ anụnwa na ya na-atazikwa n'onwe ya ụta na akparamagwa ọjọọ mekwanụ na ka ya gwakwanụ nwa ya na ya na-atakwa n'afụfụ na ka ya gwa ya na ya na-aya ọya ndị na-enwe sọkọsọkọ ndị na-ewe iwe ọkụ ndị ahụ enwe ndidi ndị obi ọkụ. Nọ ntu a ka ndị uwe ojii si wee buruzie ozi ya wee jebe na Federal Medical Center n'ebe a ka etinyeziri ya na mọchụwa wee na-emezi nyocha na nzacha na nke bụzikwanụ na ayọ na afụbeghịkwa na ozu ya na amaghị ebe nwoke a bujere ozu ya na o lesịrị ndị mmadụ elesi ka o ji enyi mana ọ bụrụ na o nyiri enyi onyinye na ebe afụ na o nwekwara n'ọrụ ugbo ọha ozu mmadụ ka nwoke a na-ele ọha ahụ ndị mmadụ ka ọ na-eje ele ebe o nwere friji nwee ife niile ọ bụghị taa ka nwoke mewere. E wee na-akọwa na ya bụ nwoke unu na-afụ ebe a na ebe anụnwa ayọ nwere ọfiisi na nwoke ebilokwa ebe ahụ n'obi ebe ọzọ nọ mbịbịa ka ọ na-abịa ebe anụnwa. O wee bụ na ndị Frensi ayọ na ndị be ayọ na-eme ngagharị iwe wee bie foto ayọ na posti ya wee na-agagharị wee jee na nke ndị uwe ojii wee na-agwafa na fa chọrọ justice na fa chọrọ ka fa bụ ndị uwe ojii jekwanụ chọta ozu ayọ ka ebinyefe ozu ayọ na fa chọkwa na ozu nwatakịrị mmadụ. Ndị uwe ojii wee na-ebe ka fa ya esikwanụ wee fụ ozu ayọ na onye gburu ayọ na onye nke agha anwụgwe na ọ bụrụ na ife jidere ya na ndụ ọ gwanụfe ebe o dobara ozu nwa mmadụ na olelele ka o nwere ebe ọzọ o jenyie nwa mmadụ ka fa jekwa n'ebe ahụ jee bọrọ ya bụ ozu na nke anụnwa na ịfụkwa n'ozu ayọ na ọ ya afịakwanụ fa bụkwanụ ndị uwe ojii ahụ. Ndị mmadụ na-ajụzi ebee ka nwoke a bụ ozu ayọ wee jee nke bụkwa na obuzi empty freezer wee chiyata na ọ na-abụ na obu ya chiyata ka o gbuo onye nke fụrụ ya mgbe ọ na-egbu ayọ ka o burukwa ozu ya donyekwa ebe ahụ pụọ. Ndị uwe ojii wee na-akọwa nọọ ndata 30 minutes o ji wee buru ozu ayọ wee pụọ ka o ji wee chiyata na ọ na-abụ na o nwere ebe o gburu ana rughakwa ana nyie ya wee pụta ka ọ na-abụ na o nwere ndị o ji elesi ozu nwa mmadụ. Ndị mmadụ wee na-asị na ndị polisi na fa were foonu nwoke anụnwa ka enyochaa ya mmadụ ndị nwoke a kpọrọ na ndị ọgbọghọ ivu ngonoodere itiri ife dị na ya na-ejekwuru ndị na-afụ maka kọọlụ na-aya ewepụtacha ife niile dị na foonu ya ka a marụ na o nyiri ozu nwa mmadụ enyi ka ọ na-abụkwanụ na ọ na-ele ahụ ndị mmadụ ele. Unu makwa na ụdị ife emebugokwa na Kogi steeti onye nke anụnwa gburu ọyị ya nwaanyị wee baa anụ ya kịrịkịrị wee tinyechaa na akpa ka o ya esi wee lee wee burizi isi nke nwaanyị ka o jee tụfuo nke bụ na ijiji na-eso ya n'azụ. Ndị mmadụ wee jide ya wee na-asị ka nke ijiji na-efegharị n'ime akpa ya wee nene ya o wee buru isi ọyị ya nwaanyị ka o bu dịka ya bụ nwoke nọ n'ụlọ ikpe sinsi na-ekpegokwa ya ikpe ọnwụ wee sị na ya egbu ya ka o si wee gbukwa ọyị ya nwaanyị. Onye nke anụnwa o werego n'aka ya gbuo onwe ya mbụ onye gburu ayọ ka ya esifu na ozu nwa mmadụ ka ndebefa buru jenyi ya ka fa wee na-edinu ọ na-aba afụghị ozu ka fa ya esi edi ife nke a ajọkakwa amakwa m onye ndị Kogi ka ọ gịnị na-elesisi anụ ndị mmadụ na ndị na-agwọ ọgwụ ka ndị na-achụ àjà ka ndị nọ n'otu nzuzo ajọ ife karịkwa ọ na-akarị amazikwanụ ndị a na-eze
ebe ọbụla ị na-anya talatala malụkwa ebe ị na-eje ebi malụkwa onye ị na-ekweta ọyị nwoke na ọyị nwaanyị ụwa kịta egwu dịzikwa